na kpụrụ cheze ya kpụchawuru bechere na ọbụke ya yegota uru ibe ọ magụ na ya kpụcheze kpụmụchawuru kpụmụchi ihe ndị ọzọ si eze maọgụ na ala nọ n'ebe eze na ọjị ya eru enọmọ ya eru itego na anụmọ ya eru narị eze ndị eze n'Enugu steeti udulekenyiwa n'ọfọ bụ udulekenyi ekele mugo maọgụ na amaga m na ọkpụrụ cheze ya kpụrịdo ucha uro asụsụ gboo dike mgbashagụlọ dara ha chọrọkwa dike megbe eze bụrụ ọka mgbatụrụ ala mọganisi nke adịnụ ya okwu ile ga na-ada nwere ha ya menugo mabudo ọgaranya maọbụ dendo ma okwu gbara nkịtị dị ka okwu akpọrọ ma uru okwu gbara ahụ olue nkume ụkpana na ukpeko obubu na etitiri ya eti okwunye ka dedu gbere bọgụmiovu na okpọnụ mekugolodubejewo hite ihe nọ n'elu akpata Chidebere Nwido ka ga-adajogbu adegara Nsụka adonado nwa ọha megurelechi nwa nwata nwotohiyo mụ na dekengere jebi nworụmanidabụ na ngwongwo ha paliri mmadụ banyị Igbo bakwaghere kemujekirilemenu onye isi na-achị anyị n'Enugu steeti the executive governor of Enugu steeti Right Honorable Dr. Ifeanyi Ugwuanyi udulekenyi wanọfọ bụ udulekenyi gburugburu be anyị ahụnụ dị mkpa ogologo iminye nwoke ọba Nsụka jemọnụ olileanya ntorobịa na Nsụka n'Enugu steeti na Naijiria niile gba gburugburu ekele mụgụ nwoke ọma onye ọya donoyi ekelenu m ga-ekele atụkulere osimiri nara m ya kpere paṅụ mmanụ onwe onye ma ya ọnụ m ohu yọrọgụyolo memụ yọgọrụyo gburugburu be anyị nwoke nwiro emenọha emena onye ka emena onye emena ogbenye emena agbede emena ụmụ nwanyị ajado emena ndị ọrụ aka na ndị ọrụ oyibo ndị ụlọọgwụ n'ụmụ akwụkwọ anụmasị gị ma jee udulekenyi wanọfọ bụ udulekenyi onye na-ekwu maka ya nwekwere ihe ọ na-eme abịana m ka m were ohere nụ ma ya ọka ọmakwanụgo n'ọrụ m iroja na anyị n'Enugu steeti ọkacha Unity Park nke ruru n'ime Enugu steeti ya bụ paaki magbo onwe onye ịbịate n'ime enyo ya dịkwa ka obodo oyibo odozi obodo ekelenumugo ma jee n'ụzọ na-agba n'eli na-arụ na United Junction n'Enugu nke ndị bekee kụrụ flyover ọrụ na agalịkanike na mbụ ọ bụ anụmasị gị ma jekwe nwatakịrị akwa na-aza amagụ n'ijedu tụtụtụ ya bụra dụkwa gị mfe ma jee na Otremodel Nsụka Township Stadium ya bụ stadium ma magbom onwe ya marụgbilekwe gị n'ọbe nọrụ na agalịkanike na mbụ ọ bụ odozi obodo anụmasị gị ma jee oji sola bohole mogo anụmayọkwanugo ma jee anyeze anya darụleka ekelenumugo mama johere na masịnụgo gujehere na 2023 na mụbada gara Nsụka akwụgo n'azụ kwushike bụkwa malego jijiji maọgụna ya na Chukwu abịa masụ na-ejikwanụ ga-akpọ ndụ ma ihe na-ehwanụ ga-eme n'ugbogbo n'anyị kwugo n'azụ ndị ntorobịa kwugo n'azụ Enugu steeti kwugo n'azụ Nsụka Sadu kwugo n'azụ jee sogara n'anyị ụzọ na 2023 n'anyị kwugo n'azụ kwushike gburugburu be anyị sogara n'anyị ụzọ n'anyị kwugo n'azụ gburugburu be anyị gburugburu be anyị
Urubanya o sirala